wicked. His method will blow your mind. It is DJ Cartoon. He is guaranteed to make you move. Main Street Bistro. Get ready for the sound. It is DJ Cartoon. Ndị ezomogo ganyị na-ekwunu ndị ezomogo na fasopele maka na omogo ada afọ njọ onye na-enye nyenu na ya gaji ukwu na-enye onye nyere ihe ya gavaji kalịsịa ndị ezomogo bụ ndị ego ọ na-eme miliji ochimilidonu obido hunye ebe na-agbọnụ abagigobe kebe ụmụ ogbenye donu Chijioke nwenye atani obole gbawe ejebezie ebido kwube maka fa kedu ndị na-ekwu maka fanụ ndị ezomogo afa bụ ndị alụsị ego ndị ezomogo afa bụ ndị alụsị ego ndị ezomogo fa bụ ndị alụsị ego nọ maka na ọ dị ma ọbara fụlọ nke olili ọfụ nke ọdụ prezident biko bebe n'ukwu jidekwanụ unu ji yabanụ n'iru ndị ezomogo bụ ndị alụsị ego abagaghị ego yesa onye ka na-ekwu Chief George Nweze nwa alụsị ego na Lagos ọ bụ tifadi ụba ekwe mụ n'ihe ala gị ise je ezi oyi m obido aka tiwala ọchịchị libido ezomogo ọ bụ tifadi onwe onye ihe ala bilinu ezigbo oyi m obido gaba Chijioke nwenye adanyo na-ekwunyere ihe ọ pụta ifeadị ọ na-eme ọ pụta ifeadị ọ pụta ụmụ ogbenye egoli ọ pụta ụmụ okolobịa nwụlịba ha ọ pụta ụmụ agbọbịa ebido nwebe anwụlị ọ pụta ndị nne ebido gụbalị ya aka oyi m ọ pụta ifeadị n'ezie n'ezi nwanne ya sobili Chief Stanley Chukwu dị nwa obodo agụ ezudo gburugburu onye akwezike ọkwato nọ na Congo Kinshasa ezudo gburugburu ojunne mmogo ezi oyimo gabali alụsị ego onye akwa n'isoro ifi na-emela obodo iji solu n'ezomogo mebe ọgọ n'onye nnemogo ada afụ ezudo otigbu anyịnya na-akwa ezike oji moto mmogo ezi oyi ezi nwanne m foto ka jezie na Amerika ka jeke nnezi nne onye ka na-ekwu Mrs. Elizabeth Ụzọamaka ezi nwudo afọ ada dị ọra mma nwanne na chi Queen
Elizabeth nke ndị Afrịka ndị ọ na-akwụlụ ụgwọ akwụkwọ erika ndị ọlụlụ ụlọ karịrị akarị ndị ọ na-akwụ ụgwọ nwanne fa karịrị akarị onye ọma bi na California na United States of America ka onye ọma jere ikpechi famili ọgbọjela America n'elu ụwa nọ fa karịrị akarị wee kpọzie nyala n'azụ nwa onye Elizabeth ndị Afrịka esi nne ebili Ụzọamaka Udafọ nwanyị ọma ada na-edi ọra mma onye nwere ihe ndị n'onwe na nnobi ka anyị na-ejenu anje kedesi oyimunu Chi Peter Nwibe na-eme ọbatozuọra na nnobi B1 Global International Limited odogwu ezi oyimobili onye nnobi omesobili ọbatozuọra n'oso kenezie ndị mesi bọyị gị anayo anestilo nyọnwa bili ayo na China ezigbo yi n'osobili onye amụbili n'ọgbukwu n'ọkaigwe lokal gọọmenti ka ezi oyi gị si ayo na China n'omekene Chi Michael Budie Okede na Chi Michael Tech International odogwu bikotel onyeọma n'isobili obodo n'ihite ọha nnebini bụ odogwu nwego na-erubere isi alụsị ego n'isobili King of Two Nations ezigbo oyimo nkenke nye juru igwe ihe ọsọ bikotel nọ n'omekene ka nje na-awụ ide mmiri ka nje ekedesi oyimo Chi Victor Nwalibe abụnụ oyimike ga na-awụ ide mmiri onye oche akwụga wawa director VC Export Avestas Hotel and Suites na Lagos na ọlụ na Owerri gị na chi na alụsị ego ezi nwa Nwalibe akwadogwu onye nwere ihe ndị n'onwere n'ezie n'ezi ọyịanụ Chi Monday Nwakụnna onye echichi ụkwachi n'aka ọ na-agba n'ifite na nsa egbe ejeji ọgụ na AIA niile asaa na amarụ n'ifite na nsa ka oyimụ na chi ya bụ nkenke nyi ojulu igwe yi ọsọ Monday Nwakụnna egbe ejeji ọgụ Director Best Gas Bilinu Sibago International Limited odogwu ezigbo oyi Chijioke nwenye atana odogwu unu bụ ndị na-eme ọgụ unu ji soro n'alụsị ego ndị eso mọgụ ndị eso mọgụ na babụ ndị alụsị ego ndị eso mọgụ na babụ ndị alụsị ego na ndị eso mọgụ fabụsa alụsị ego ndị esi ndị agaghị esi ego Melo bele gwamu, obele onyewu, abogo tolo bonya, otolo onye na lulu. Ina agade lulu, na agayalo, sinanya na buro yenu, anyolisa na boyenu, ebi nyama bogo, tete nukade ya, imese na bogo, tete na gadinu. Ine chetatenu, biko ne chetinu, eti no di omimi, ise koluma nazunu, eti no di omimi, umunem. Nega ni tiveku, amogo tolo bonya, tolo nye nanu, unanolea. Eke siga yenu, anye potowa, anye gazanye lona, anye zwala nye no jije, anye gazalo wa. Uwa bure bo bibi, amunya kane, awa, unewe gumumuna. Muna ibula bogonu iwego iwu muna ibulo kolo iwego niga iwu muna unewego muna imasi ama wanemu ninu rodinu ambogo nina luni imalia ije wetenu
itosienunu miwere odi na bugo na ni ebe agbọrọ ụtọ nọ n'aka nne ịtọ n'aka nne ị ga-ebichi obi nwanya na-azọrọ n'obi nwanya na-azara n'obi nwanya na-azọrọ n'obi obi nke nne ya dịka m ji kwuo itolobonye bụ na itolobonye ụmụnne m Chisco nọ nakwa n'ụlọ onye bụ na Chisco nụ Ruto nọ kalele ya onye bụ na Chisco nye mmago ego ebe anyị ụwa nke ejugo ụmụnne m nne na gbago mmanụ mma masị anụ mma tolo keze si chọnụ na mọga nrodi orodi bobodo na-awayalụ ị na-etu ya kwa ike jeme nabani iyiriga ụlọ kubiru kọ na ganụ ọ na-anara azụ ụwa ụmụ okporo ọkụwa ụlọ na-anara azụ n'aka ndị tiefu n'okonu ụmụnne m onye toro onye toro onye na anụ ọbịa ka m jije mba ebe ị na-eme fine baba ị na-eme boyswe n'ime obodo yi jechọrọ ịga n'ụlọ nwanne m ijiri na na-iwere ego ome fine boy otenu na-emesi edu n'aka ị ga-akwa lọrọ ọlele ọbịa ka m na-etinye mkpu nwanne m na-ata ahụhụ nwanne m na-ata ahụhụ a na-agụnara chukwu zọrọ anyị onye chi na-azọ ụmụnne m nọ n'ụlọ ya ọ na-azọ nwunye onye chi na-azọ ụmụnne m n'elu ụwa ọ na-azọ nwunye ugwu Chisco nọ nakwa ịmụlị onye mmụle akwabago ijewe agbata ego tizi ego sọsọ gị ga-enye ga ijewe n'olu ya ya ọ ga-alụ oge onye ụmụnne m na savọ ịgbata ego n'elu otu ụmụnne yi onye nwe ego n'elu ọnwụwe mụ na onye ka ya anamala mma ịmasị mma n'iwere ezi omume onye na nri ya nenu 55cc main road onye ọbụla na-epe nke 55cc ọ bụrụ ịmasị mma n'iwere ezi omume onye nne na nri onye mụrụ eri n'ọrụ na-agwa onye bụrụ Chisco na nkete Ruto na ọkalịla ego ka ma odeje nwanne 55cc ị na-ama okolobịa chetenụ na nka gwanụ nwa nsisi ị na-amama ọbịa chete na nka nwanne m imesi agbago cheta agadi nwanne m imesi agbago cheta agadi ọbịa ka m ọbịa ka m ji tinye mkpu agbago otolo onye otolo onye na onye mụrụ nwa n'ụwa Jesu n'ụwa ọfụma ya Chisco na-agwa onye mgbago dogbu ego obi ya ya na-eliro mmeli n'ụwa a na-etere mma n'ọba mmeri ije nwe ma mma n'ụwa nwee ezigbo omume ibu di gị nọ n'isi ịbụrụ nwa ọgọ na iburu siga n'aka ọgọ na ị ga-aṅụ mmanya rie nne ịmara ata ije nwe bụrụ nwa nne si na-ede nwa ezi rie nne ibe ajọrọ njọ n'ụwa lezinesi ajọka njọ ebe ụmụ nwaanyị nọ nne m nwaanyị kwụsịrị ndị ọcha
agbọghọ n'ụtụtụ saa ya na mgbede ihe trauza n'ụtụtụ saa ya na mgbede nụ ibe ọ bụ n'ihi liwe ọsụ nwanne m kabarụ saa ya asa maka ọ dị ọcha ibe lụrụ nwa jiri gene nwaanyị na-anya ọfụma ndele onwe ya anya ebe nne na mmadụ melụ si gị ime ịmara chi n'obi iche iche ọ bụrụ uche na-aka uche ọ bụ chi na-aka chi ụmụnne m na mụ naba alele ọbịa ka na-eto ndụmọdụ mụrụ agbago tologo onye mụ tololo onye mụ nụrụ tolo onye na-emụ chisko n'obi ebubịa onye mgbago dogo onye mụle na mgbago ịbụrụ nwanyị jewe tetụla ị ga-asa beshit onye ọcha dresi ebe ịlalụla ịbụrụ nwanyị alụ a tete nwanne m ị ga-atọ nne n'aka ịbụrụ nwanyị alụba tete nwanne m ị ga-atọ nne gị n'aka n'ụlọ a ụmụnne m ụmụnna m ọgbọgọ tologo onye bụ tolo onye na n'ọnwa ene 556 ebe ị na-eme agbọgọ chete na nka dị ya ụmụ okorobịa ị na-akpụsa gị n'ozene n'ụwa ị ga n'ụmụ anya je wee mụta nwa ejezọ nwa ya ị ga-achọ ebe ị ga n'ụwa je wee gbara onwe gị ebe na-eje ma atụrụ ọgụ ị ga-aga ebe na-eje oke so ị ga-aga je chọọ ebe ị ga-alụ nwanne m maka na ị ga-alụ nwaanyị debe ebe gị ịrụsịa nwaanyị na-ebe n'ụwa ebe oge ezo nwa ebe gbanụ n'ụbọchị ị ga-anya n'ụlọ nọ n'aka na ndị ije obodo oyibo bụrụ ike wee nata maka Chijioke nwere nata niile ụfọdụ ijele obodo oyibo tọrọ na nga ụfọdụ ijele n'obodo oyibo agbafe egbefa nwụọ ụfọdụ ijele obodo oyibo agbafe ọgwụ mana nwere ndị ijele ijesi wee nata eketezu aka na ọga eru ụlọ onye jere n'udo wee nata n'udo ịnanya nọda mma n'ebe o jere itere aka na mgbe zadevu na mbalị n'ụwa ndị nna-ekwu ndị batara ego ya bụ ike Pentikọst wee nata abajere obodo oyibo chi ọnụ ọna alụsịrị wee nata obodo ụfọdụ ijele obodo oyibo bụrụ ike wee nata ndị ijele obodo oyibo maka ike Pentikọst ndị ijele obodo oyibo bute ike ijesi obodo oyibo wee nata ọ dụrọkwanụ fecha onye si n'ọdụ efele ya ijesi ya ka ọ nata ụfọdụ ibu lailọn wee nata mana o nwere ndị ijeli wee bute ike wee nata na ndị Igbo wee lụba ife afụla anya ụfọdụ rule steeti n'obodo fa o nwere ndị kwụrụ ụgwọ
kpọ na line wee nata o nwere ndị bụ ego igwe nata obodo fa banata obodo fa ndị obodo wee kwụbalụ mfake ije oge nwa onye ata na itibeli ife mbụ ndị bụ ike wee nata maka gịnị na-adekwu ọnụ efu ekwu ife famelo ka njikube maka fanu Israel Highness igwe ndụ bisi oyolo n'isobili agụji egbe n'umuchi eze odogwu igwe na-enye ndị igwe nri igwe jere mba chia mbanụ igwe Limpopo na South Africa odogwu alaja na chilefi oju na-emogo n'Igbo onye ọcha igwe Limpopo numekene ezigbo ihe mụ n'iso wee bute ike Director Priestley Oil and Gas CEO Priestley Investments CEO Priestley Africa Store na South Africa kenezeli modozi akwụyinu First Lady nwanyị ọma lọlọ lutu Chidiebere Oyolo nwanyị ọma Akwụgo nwanyị ọma Ugeze Golden Voice na-ede mmanụ onye ọgụji egbe n'umuchi eze buruli ndị igwe Limpopo nwanyị ọma ezinne na olumekene Oliver Chibuike Ayọgụ Chibeleze na Sukodogwu ezigbo oyi mụ na Tanzania obele nwa na-ego ikalịla akalịnụ na bede mụ na Nsụka ka ise jie Director Only Bros Odogwu Only Bros Nigeria Limited Odogwu Only Best Investment in Isobili Only Best Boutique and Fashion Bili ezigbo oyi mụ ọgabanihu Only Best Property n'ịdị mma Financial Secretary na Dynamic Press Club na Mobuto branch oyimo onye nwere ndede nwere ifenu odogwu na Tanzania n'olumekene kedezie n'ime ezigbo nwunye yi Mrs. Maureen Chizitere nwunye Chibike Omobi dị ya izitere nwanyị ọma ndị ọma na unu soroli unu jela obodo oyibo wee bute ike nwanyị ata n'ikpube maka fa Ajibji na-edu Mbachu ezi nwa Mbachu meyo wanụ na wide mmiri meyo nwa onye nwa ololo bili Ebube Chukwu ụzọ n'ọsụ na-ebu mma Ogbuefi akwụ nwa echeta nna n'iso bili nwanyị awa ololo awoji obili tikwu enyi Chukwu na wide mmiri gị isi jenu nwanyị awa ololo bili President General Osu Welfare Association na South Africa Chairman ndị Osu bili CEO Aloma Music Entertainment na South Africa odogwu biko gaba n'ihu isobute ike Pentecost buru mata kenezieli modozi akwụyinu Princess Njideka Mbachu Mmasị na Chinosu Akwụgo Jizọs na wide mmiri nwanyị ọma biko bili CEO Angel Beauty Saloon Nigeria Limited odogwu nwanyị malụ mma na nye ekene Prince Chukwudi Odimegwu Akpụrụka ndị Ọsụ Ebube ndị ụmụọka niile ike nke ụmụọka ezigbo imu obi nnukwu mmadụ dịka nnukwu alụsị Akpụrụka n'Igbo nnukwu mmanwụ nnukwu odogwu onwenye ụmụọka bili odogwu abụrụga odogwu bara uru na South Africa odogwu Akpụrụka nnukwu odogwu CEO Emergency Eagle
Nyakana yochukwu Nyakana yochukwu Akwelisi Akwabata na bawanye Igelise gemekofo Igelise gabezelupo Yaka kwelisi Yaka kalilimpa Igelise kifanyuba Igelise gojosi na manu wanda Eze timelmeze Igelise godi manu wanyoma Chuku wale gosi bumi bonine Ego kalilimpa Ego kalila mosu Nyamba kwelisi Ivaina yochuku Chuku nyanya kwelisi One wendi lo iwe Eselisi akuneno Eselisi akwe Akwe sada kwago Nezo Akwelisi kana yochuku Akwelisi kana yochuku Nisu mi bonine o Nisu munemu Ego kalili pakana yochuku Ego kalila mosu Ego kalili ndilo kana yochuku Chuku nyama kwelisi Aneli kwa na bawanye Ndilo natu yakuya na boba Ego kwelisi Nyakana yochuku na odi akwago Inwali kinye madu $1,000,000 Emeka tandile tinyaka Nyabu million etipyazia Nyabu billion ayasazia Onwalu ndi balego n'ututumbu Mana tata ego babanye na kiko Yedu maka ndi musilu munenuwa Mana obu muva mebile ego bawo Chuku welu mudi magozi anyo Chuku welu mudi magozi anyo Eganu wabu mwa totokulu Egana yo chuku Ijenu wano liobu Ijenu wano silikenu Ebute no wadika mangwako Okupa na wadika mambutozo Egendi yoba chukwa kwelisi Welego kalili mpasutanyi Chuku nyamego kalili ndilom Chuku nyamego kalili ndiamosu Oge bone kwa chala Neso gonogo Anatumunu wakuma na buba Egendi weyoba chukwa kwelisi Chuku welego zumunu Akwelisi Chuku welego zumunamo Welego zumibo bagi Igelise kinesi motosu Chuku agozi gegie Chuku welego zenyi Ego kalili nilo Itaka It is DJ Cartoon.
Nagaisi gebutike Nọchaga akwụlere ụgwọ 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 Yegwe abịa m ka si abịa ọzọ ọkwa chụ na osogidi ọnụ m nwana m niile ọ gaala ndị egwu na m anyị wulisi ụjọ adịrị ya na egwu a ka anyị ji enye nwoke na nwaanyị obi anwụle anyị na-egwu si na-adịrị nwoke mma adịrị nwaanyị mma na abịa n'ọdị n'ụbọchị n'ihe ọbụla nwoke na-eme na adịrị ya mma ihe ọbụla nwaanyị na-eme na ya adịrị ya mma ma ndị nọ ma ndị nọ n'ezi anyị na-egwu si na ọdịrị ndị Igbo mma Igbo nwoke na nwaanyị ihe ọbụla ya na-eme na ewela ya bụ nke ya heba ije sa iba iba sa ije iba ije sa iba egwe arụnaze m igbe egwu chuo jele egwu aka ndị gwara mgbara gaisi ebute ego n'obodo m agaghịsi ya kpata ego iwe ji nwa bịa Nagaisi gebutike ọchaghị akwụle n'ụgwọ na Nọchaga n'ọgbọ akwụlere ụgwọ ọchaghị akwụle n'ụgwọ na Nagaisi mụgara egwu obodo ka mgbe Nọchaga akwụlere ụgwọ egwu ji gwa n'ịmụ Igbo agaghịsi ebute ego n'obodo mmanwụ iliga ego na mụbịala egwuo agaghịsi ebute ego na mụbịala ịgbata ọchaghị akwụle n'ụgwọ na mụ nọ na mmanwụ iwe kpeli na ekpele ibe yọluchugwuo onye ọrụ agwọ ya alụta ego ọ dị n'ekpere m onye ọrụ asa ya alụta ego na ọ dị n'ekpere m obodo mmanwụ ndị dere ọgwụ ya ebute ego na ọ dị n'ekpere m amụbala ikwuo ọcha ya akwụrụ n'ụgwọ na-agwụ ego aji anyị na nwa ya akwụ ụgwọ ego baji anyị na nwa ya akwụ ụgwọ na-abịa nyochimụọ na ya ebelimie mgbe obodo mmụọ amụnọ na mmanwụ amụọgwa agwụ oke egwu amụlọgwa mmanwụ egwu amụnọ n'ọgbọ ọcha ya akwụ ndị ụgwọ n'ụọ ọ dị n'ekpere m na-abụ ego aji anyị na nwaanyị akwụ ụgwọ ego baji anyị na nwaanyị akwụ ụgwọ nwa onye kwụsị n'ụwa mgbe ya akwụwa ibe nyọluchi mmụọ onye emelili na nwoke na nwaanyị ya ebute ego ebute na nwoke na nwaanyị ya ebute ego ebute ọ dị n'ekpere mmụọ mgbe obodo mmanwụ amụbịala egwu arụsị egwu ụmụ ọgba na-egwu n'ọnụ ya iligo ego nwa m ụlọ ọgba na-egwu ọnụ ya egwumalị m ngwawa adaobi na-agụ mmụọ tuo oke mmụọ ọcha ya akwụ n'ụgwọ n'ụọ gawaja ya akwụ ụgwọ gawaja n'odogwu ego gawa ya akwụ n'ụgwọ igiliga ego na mụ nọ n'ọgbọ ya gwazi m onye ji nwebi egwu abịa Obinna bụ nnukwu ya gwazi m onye ji nwebi egwu abịa Fisherman bụ nnukwute nwoke nwe Obinna odogwu ego ka nwa na Ghana odogwu ego ka nwa na Ghana odogwu jele Ghana bute ego ọka nwa na Ghana Fisherman bụ nnukwute onye mụ bụ Obinna odogwu ego ọka nwa na Ghana Fisherman bụ nnukwute nwachi imeleze Obinna bụ nnukwu nwoke nwe ọrụ amụ ọbẹ ọnwa ego Fisherman bụ nnukwu
nnekwute nwa Obinna ọgwụgwọ Obinna bụ nnekwu nwoke nwa nwere ogwu mmanwụ Officialman bụ nnekwute nwa Obinna dogwu nwanne m Obinna bụ nnekwu Obinna Nkechi ogwu Officialman bụ nnekwute nwa ọcha ya akwụlụlụ ụgwọ nwe mgbalịga gwa ọcha ya akwụlụlụ ụgwọ nwe mgbalịga ologwu n'ọcha ga-akwụlịrị ụgwọ agaghịsi ga-ebute ike n'ọcha ga-akwụlịrị nwoke nwa m Obinna odogwu ego na mụ nọ n'ọgbọ aka Officialman nwoke nwa Obinna odogwu egwu igwe na-aga na mmanwụ igwe na-aga na odogwu egwu nọ Obinna nwa nwere ogwu mmanwụ egwu anyị nọ n'ọgbọ nwoke nwọrọ m ejiji akaliga egwu na mụmụli agbada ndị ọrụ m ọbịa mụrụ mmanwụ ọrụ ndị mmụọ oji anya mụrụ mmanwụ amụtala Obinna ọgụgụọ nwoke nwa jeliga na wee bute ego ebute Obinna bụ odogwu Obinna mmanwụ ka mmanwụ Obinna bụ odogwu nwoke nwa m Obinna ya ebute ego ebute odogwu Obinna ya ebute ego ebute maka na onye nwere ogwu na-akpata ego Obinna mmanwụ onye nwere ogwu na-akpata ego Obinna mmanwụ Obinna odogwu egwu Obinna abịa onye nwere ogwu na-enwe ego Obinna abịa nwoke nwa m Obinna odogwu ego nwanne m Obinna ya ebute ego egwu ma ficha m mmadụ odogwu ego igwe ego na Ghana ojeliga na wee kpata ego ọrụ ọnya kpọrọ m gbasi nwa m ụlọ ọgbaja aka ile egwu n'ime adịghị ọma wee gweta nwoke nwa m Obinna mmanwụ ka mmanwụ nwoke nwara m ọbịa mmanwụ ka mmanwụ ịma dịgo na ana m odogwu ego Obinna akaliga egwu agaghịsi ga-ebute ike n'ọcha ga-akwụlịrị ụgwọ agaghịsi ga-ebute ike n'ọcha ga-akwụlịrị ụgwọ Obinna ya ebute ego onye nwa m Obinna bụ odogwu ego ọgwa nanụ nna si m oke n'ezi nna m ya na abụọ nwoke nwa Sunday ọgwụgwọ gweri Sunday